Akwụkwọ Mkpughe isi nke 4. Mgbe nke a gasịrị, ahụrụ m, lee, e meghere ọnụ ụzọ n'eluigwe. Olu mbụ m nụrụ dịkwa ka nke opi na-agwa m okwu na-asị, "Bịa ebe a, gosi gị ihe ndị a ga-eme ma emechaa." Ozugbo ahụ, site na mmụọ nsọ, lee, e debere ocheeze n'eluigwe. Otu onye nọdụrụ n'ocheeze ahụ, onye nọ ọdụ nkume jaspa na sardine gburugburu. Ocheeze ahụ dịkwa eke dịka elu. A ga-ele anya elu gburu ocheeze ahụ gburugburu dị 24 na 20. N'elu oche ndị ahụ, ahụkwara m ndị okenye 24 n'ọdụ, yi uwe mwụda ọcha ma kpuo okpueze ọlaedo n'isi ha. Site n'ocheeze ahụ ka amụma na egbe eluigwe na ọhụ si pụta. Na oche ndị dị n'oche ndị ahụ, nke bụ mmụọ 7 nke Chineke. N'ihu ocheeze ahụ ka oke osimiri ice dị ka kristal n'etiti ocheeze ahụ na gburugburu ocheeze ahụ. E nwere anụ ọhịa 4 jupụtara n'anya, n'ihu na n'azụ. Anụ ọhịa mbụ dịka ọdụm, nke abụọ dịka nwa ehi, nke atọ nwere ihu mmadụ, nke anọ dịkwa ka ugo na-efe efe. Anụ ọhịa 4 ahụ nwere nku 6 gbara ha gburugburu. Ha jupụtara n'anya dị n'ime. Ha akwụsịghịkwa ehihie ma ọ bụ abalị ịsị, "Dị nsọ, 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 onye nwanyị Chineke, onye pụrụ ime ihe niile, onye na-adị, onye ga-abịa." Mgbe anụ ọhịa ndị ahụ nyere onye nọ ọdụ n'ocheeze ahụ otuto na nsọpụrụ na ekele, onye dị ndụ ruo ebighị ebi. Ndị okenye 24 ahụ kpọrọ isiala n'ihu onye nọ ọdụ n'ocheeze ahụ, wee fee onye dị ndụ ruo mgbe ebighị ebi ofufe, ma tụba okpueze ha n'ihu ocheeze ahụ na-asị, "I kwesịrị, Onyenwe anyị, ịnata otuto na nsọpụrụ na ike, n'ihi na i kere ihe niile, sitekwa n'uche gị ka e kere ha."